Here we have Oroba. Ndi buy my case as moto, only was almost to the Yaga Chara. Who want the Oma in on Christy? Drive a track campaign. Hey! Gang, come on. Stop there. What is wrong with you? I don't understand. Why are you touching my car anyhow? You touch your motor, touching your motor, is it a crime? Na madam when you must go be your ma. I saw you when you hear my man 1 year from 1 year. I saw the motor and I like the motor. Smart touch, they are teaching a show as a motor with the motor and come back. They made me hot. You know, Makashan and down when they go safe. I did met two names. And so, gonna work out that Imo Comedy bigak. Ntino bambu tupuga ro atamada wo ngodo nye bigaka. Biega kanalo hongalo. Moke melalume. Because of motor na chom kinye mki. Kam wure ga somewhere ma batoka me big. Ebe onwan ki we nwodi ihe ga na kitchen ga shi geri. Let me use your motor. Kam bapu go ka igwe. Ima enwe one woman na akpo Madam 626 na ka igwe na eshiri. Ihe nwaanyị ma ga eshita. Ka o shiri mgbe ndị ọzọ mege ma afọ mgbe nwa emege. Nwa nwoke wuchi di ebube okereke. Onye ọcha mụrụ na ya aha mmanya kwa n'owo darling or darling okereke. Then mpaya wuzi isi afrokwa bụ okpu wuzi onye kachi ukwu okereke wụkwanụ chief aka ekpuchi ọnwa 1 na gburugburu Imo steeti ni n'ọkigwe niile igwe niile gbomkwem taa ka nwa nwoke ahụ okereke junior na-eme birthday ya wee lecha anya so onye ọnwụla bụrụ ọkpịrịkpọ n'Imo steeti bịawa ndị ụkwụ gara ngụgba ha luko ụda nọ nyi onye m dị biko eweli iwe otu m siri gwa gị ka ọ wotu olu mmiri ihe na anyị n'ọbara anyị bụ ndị otiti anyị ga-eti otu ọda atọ ụtọ nye m kig m gara nlọta ngọwụli nọ m bụla ha kwana họteelụ nga akị na ahụ mgbe ị bagara n'ime ụlọ ebe nye m kig m gara m nyara mkpụrịrị egwu ihe m bụla logo enwere kai kai ị na-eshi nke a na-eshi enwe ihe na-eme gị so ị jakata nnọọ dakata hụ moto mmadụ gị nara ya were gawa birthday ndị mmụọ nke ndị mmadụ aghọtara m ihe onye nwanne ya nọ na lezo na-aga n'ọkụ mmụọ iwe onye Igbo mụ nwa onye Igbo onye biga nwanne ihe ọ weta ụwa kwesịrị ịdị gị pụta gị nụrụ onye ihe ga-abụlala ahịa mana kịta eme n'ihe ọsụsụ ya dịzị ka ọwụsọ one side ka ihe ọma na-abụ nne-ebi m ihe ma ga-kelee Chukwu n'ihe ọma mere mmadụ ịmụ nwa adị ndụ ma ebe tite ọwụ dị ihe ọjọọ nye m ka asị ide enye m gị gwa m ya na ide enye m I don't blame you. Iletara na nwa ya aka m bụ moto m shi ebe m shi pụta that is mpiziere gị moto me were n'ụkwụ lawa ka ọ gịnị aghọtaghị m ya problem iji ụkwụ agwa ihe ọjọọ biko baga na mkpọkịrị moto ga biko baga kwa mkpọkịrị ihe ka ibudo eme ka moto na-enwedị breki ka ije eme ka eme ka na-egburu pipi nna m biko okereke junior happy birthday nwa aka ekpuchi ọnwa mpa gị nwa aka ekpuchi ọnwa nweda aka ga-ekpuchi ọnwa nke gị ị ga-achake ị ga-eto n'iru nne gị too n'iru nna gị ị ga-azụkwa ụmụ azụọ gị happy birthday my son Madam 626 I doff my cap for you